Ndị bịara ọgbakọ Uwandiigbo 2021, anyị na-ekele unu. Isiokwu ngụpụta anyị bụ odeabụ Igbo na nchekwa gburugburu ndịnachi. Anyị dị mmadụ abụọ mere ọrụ nchọcha a, mụ bụ Ikwubuzo na Nkechi Aguobi. Anyị abụọ nọ na Mahadum Lagos, Nigeria. Ndịnachi, dịka anyị si ji ya eme ihe n'isiokwu anyị na n'ọrụ nchọcha a, pụtara ihe Chukwu kere eke, ihe dịka Chukwu siri kee ya, ekere chi nsiri dị chi, ma ndị ya na-ahụ anya ma ndị a na-anaghị ahụ anya, ma anyị na-enwecha mmetụta ha. Gburugburu bụ okwu nke ọzọ n'isiokwu anyị pụtara okirikiri anyị, elu na ala, agbata anyị na ihe ndịnachi dị iche iche a na-ahụ n'ime ya: osisi, mmiri, ọhịa, kpakpando, anyanwụ na ọtụtụ ihe ndị ọzọ anyị enweghị ike kpọchite aha ebe a. N'ụwa anyị nọ na ya taa, nsogbu dị iche iche dịka mgbanwe ihu igwe na-echere ihe ndịnachi aka mgba, nke mere ka a na-agba mbọ ịhụ na echekwara ya, ma mbọ si n'aka gọọmenti ma mbọ si n'aka mmadụ nkịtị. Na Naịjirịa, gọọmenti na-ehiwe ụlọ ọrụ maọbụ ejensi dị iche iche site n'oge ruo n'oge na-ahụ maka nchekwa ihe ndịnachi, dịka Federal Environmental Protection Agency. Na mbọ ichekwa ihe ndịnachi, ndị odeabụ Igbo na-etinye ọnụ. Ha na-eme nke a site n'iji ihe ndịnachi emere isiokwu ụfọdụ abụ ha n'akwụkwọ abụ ederede dị iche iche. Na ọrụ nchọcha a, anyị họrọ gụọ, tọsasịkwa ụfọdụ abụ ndị a site n'ịgbado ụkwụ na tiori nyocha ihe ndịnachi nke a kpọrọ n'olu bekee eco-criticism. Mmasị tiori nchọcha agụmagụ a bụ ịchọpụta mmekọrịta na mmetụta dị n'etiti ihe ndịnachi na agụmagụ, ka agụmagụ si na-ezipụta ihe ndịnachi. Ọ na-elebakwa anya etu ihe ndịnachi si na-emetụta mmadụ na etu mmadụ na-esi site n'akparamagwa ya maọbụ emereme ya na-emetụtakwa ihe ndịnachi. Anyị mere ntụlegharị ihe ederela gbasara abụ ederede Igbo. Anyị gụrụ ihe ụfọdụ ndị ọkammụta Igbo dere, mmadụ dịka Ugonna 1982, Ụzọchukwu 1982, Emenanjọ 1986, Ikwubuzo 2009, 2007 na ọtụtụ ederede ndị ọzọ gbasara abụ ederede Igbo. Anyị mere ntọsasị anyị site n'ịgụ abụ ndị anyị họrọ. Mgbe anyị gụchara abụ ndị a, anyị chọpụtara ụzọ dị iche iche esiri zipụta ihe ndịnachi. Nke mbụ, nzipụta ihe ndịnachi dịka ihe nlereanya maọbụ ebe nlereanya na-enye obi ụtọ. Nzipụta ihe ndịnachi dịka ihe na-eweta akụ na ụba. Nzipụta ihe ndịnachi dịka ihe na-edo maọbụ emezi mmadụ ahụ. Nzipụta ihe ndịnachi dịka ihe nwere ike ibibi maọbụ iweta mmepe ahụ
nye mmadụ ma ọ bụ nyekwa ihe ndịnachi ndị ọzọ. Ugbu a ka anyị were ọmụmaatụ tụlee ihe ndị a n'otu n'otu. Nke mbụ, izipụta ihe ndịnachi dịka ihe nlereanya ma ọ bụ ebe nlereanya na-enye obi ụtọ. Abụ Obienye m ọ kpọrọ Milking Hill dị n'Akpa Uche 1975 na ugwu Jos dị n'ụtara ntị na ọnwa dịkwa na Akpa Uche bụ ezi ọmụmaatụ. N'abụ nke a Obienye m kpọrọ Milking Hill, ọ kọwara nnọọ njirimara dị iche iche ihe ndịnachi ya nwere. Ọ sị, aka erughị nga egbe yiri akwa n'elu ọjị, ụkwụ erukwaghị nga ọ bụrụ ụmụ n'ala. Uji ahịrị atụmatụ okwu ndị a zipụta ka ugwu Milking Hill si dị elu na ka o si dị omimi. Ọ bụ ugwu gosiri ya ntụnanya mere o ji jụọ ajụjụ nzara onwe ndị a sị, onye kere ala a ka ọjị? Onye kpụrụ aja aka ọjị anọ elu? Nke a bụ ajụjụ nzara onwe Obienye m jiri kọwaa abụ ya bụ Milking Hill. N'abụ ya nke ọzọ bụ ugwu Jos dị na abụ ederede Akpa Uche, ọ sị, ihe a na-asọnye isi n'urukpu nke igwe. Ihe a na-akwọpụ ndom anwụrụ kwa ụtụtụ kwa ehihie. Agba agụ asaa gha mmiri asaa. Ọ bụ n'elu otu nkume nke ọkwa nke amaghị nụkọsịrị n'ikpo n'ikpo. Ọ bụrụ enyi gbọrọ ya, amaghị m. Ọ dị ọkwa nke ọzọ kwara tebụl ikpo nkume, onye ma? Isi Kafanchan na-abịa Jos, ị na-ele ya. Ị gafere Bauchi si na-abịa, ọ na-ele gị. Ile anya ị ga-ahụ na onye gere abụ a maọbụ onye gụrụ abụ a etu Obienye m si ji asụsụ dị elu, atụmatụ okwu na-ewepụta enyi okwu, onye ahụ ga-enwe mmasị ịhụ ugwu a maọbụ iji anya ya elere ya. Abịa na nzipụta ihe ndịnachi ọzọ ka anyị hụrụ bụ nke egosiri na ihe ndịnachi na-eweta akụ na ụba. Anyị ga-eji abụ Mmadụ Ekwe kpọrọ Osisi na-amị ego dị na akwụkwọ ya nke okwu nye ọmụmaatụ. N'abụ a, o gosiri ka osisi nkwụ si guzocha n'ebe ha nọ, mee ka anyị mara na ihe ọbụla dị nkwụ n'ahụ na-enye ego. Mkpụrụ ya, mmiri ya nke bụ mmanya ya, eriri ya, ebe dị iche iche, ihe dị iche iche bụ uru nkwụ na-abara mmadụ. Obienye m Mmadụ Ekwe rụtụchara ha aka n'abụ ya, nke mere na ọ sị, ahụ nkwụ dum hụrụ ekpiri ego kwuo sị, onye nwere nkwụ kowere akụ n'elu. N'eziokwu, enweghị akụkụ nkwụ dị nke na-enweghị akụ na-ewetara mmadụ akụ na ụba. Ile anya n'isiokwu e nyere abụọ a, akpọrọ ya osisi na-amị ego, na onye nwere nkwụ kowere akụ n'elu. Nke a doro anya na ihe ndịnachi a bụ ihe na-eweta akụ na ụba. Na abụ Obienye m ka ọ kpọkwara Osisi na Ndụ Anyị, o mere ka anyị mara na ọhịa na osisi dị n'ọhịa na-enyekwara ndụ aka, n'ihi na mmadụ banye n'ọhịa, o nwere ike inweta ihe ọ ga-eri mgbe agụụ na-agụ ya. O nwere ike inweta osisi ọ ga-ebu mgbọrọgwụ ọ ga-eji wuo onwe ya mgbe ahụ na-arịa ya. Ya bụ
uru si na ndịnachi bara ụba. N'atụfughị oge, anyị ga-aga na nchọpụta nke atọ bụ ụzọ esi ezipụta ihe ndịnachi na akwụkwọ abụ ederede Igbo. Nzipụta ihe ndịnachi dịka ihe na-edo ahụ ma ọ bụ ihe na-emezi mmadụ ahụ. Ọmụmaatụ anyị ebe a bụ abụ mmadụ ekwe kpọrọ ụgụrụ n'akwụkwọ ya bụ nke okwu 1979. Ọ kọwara ụgụrụ dịka ihe na-eweta mmadụ ụra, na-eme ka mmadụ na-ehi ụra nke ọma, na-ajụ mmadụ ahụ oyi, na-eme ka mmadụ gbakee, ahụ mgbe agaghị adịzi, ahụ mmadụ adị fere fere, na uru ndị ọzọ mmadụ si n'ụgụrụ na-enweta, na-eme ka mmadụ na-ehi ụra dịka anyị rụtere aka. Abịakwanụ na abụ ọzọ zipụtara ihe ndịnachi dịka ihe na-edo ahụ ma ọ bụ ihe na-emezi mmadụ ahụ. Abụ Ikwubuzo n'akwụkwọ abụ ha akpọrọ Ọkpọkọ Ọbara 2005 bụ ikuku rụtụkwara aka na mbamuru ikuku na-enye mmadụ ma ọ bụ nwere n'ebe mmadụ nọ. Ya asị, ikuku na-abịa, ndụ na-abịa, akụfụ ikuku na-efe, ahụ yọrịyọrị na-eme. Ihe ndị a gosiri na mmadụ nwere ike isi n'ihe ndịnachi ya enweta ihe na-edo ya ahụ, ihe na-eme ka ahụ jụọ ya oyi, ihe na-eme ka ahụ dị ya mma. Na nzipụta ihe ndịnachi dịka ihe nwere ike iweta mbibi ma ọ bụ mmekpa ahụ, anyị ga-eji abụ obi enye m kpọrọ mgbomgbo dịkwa na akwụkwọ abụ nke okwu nye ọmụmaatụ. N'abụ a, ọ kọwara etu mgbomgbo ma ọ bụ mbize si mebie ala ebe ụfọdụ n'ala Igbo ọ kpọrọ aha dịka Agụlụ, Nanka, Ojiotu, Ọnịcha. Ụzọ o siri kọwapụta mbibi a, o jikwa atụmatụ okwu na-ewepụta enyi okwu. Ya sị, ọnya dị egwu tara ala a, ọ bụghị ọnya nta karịa ala ahụ na-arịa, ọ bụ ọnya akwụma na-agba ọbara. Ile anya, ị ga-ahụ na nke a bụ asụsụ dị elu, asụsụ nka mmadụ ekwe họrọ iji kọwapụta mbibi idei maọbụ ide mmiri nyere ala. Abụ ya ọzọ ọ kpụrụ ụgụrụ, anyị arụtụla aka na mbamuru ụfọdụ ụgụrụ na-enye, maka n'abụ a ọ kpụrụ ụgụrụ, mmadụ ekwesị ụgụrụ bụ tabiri ururu tabiri ọkpụkpụ. O gosikwara mmekpa ahụ mmadụ nwere ike isi n'ụgụrụ enweta, bụ ọ na-arụtụ aka na etu ụgụrụ si akpọ mmadụ imi nkụ, otu o si agbawa egbugbere ọnụ, etu o si agbawa mmadụ ọbụ ụkwụ mgbe ọ na-ebu, na mmekpa ahụ ndị ọzọ ọ rụtụrụ aka ụgụrụ na-eweta, abụlite aja na ahịhịa, ntụ, ekponye mmadụ n'anya, nke pụtara na ihe ndịnachi nwekwara ike iwetara mmadụ ihe mmekpa ahụ, n'agbanyeghị na o nwere uru ọ na-eweta. Anyị lee anya, anyị ga-ahụ na anyị enwechaghị nnukwu oge, maka na oge anyị nwere iji mee ngụpụta dị nkenke. Anyị ga-emechi okwu anyị site na-erụtụsi aka ike na n'eziokwu ndị odeabụ Igbo na-esonye na mbọ a na-agba ichekwa ihe ndịnachi dị gburugburu anyị. A na-eme nke a site n'ide abụ ha, ji ihe ndịnachi ụfọdụ mere mgbado okwu, si na ya na-akwalite mmasị mmadụ n'ihe ndịnachi ndị a, na
egosikwa mkpa ọ dị ichekwawa ha maka ihe ọbụla dị mmadụ mkpa bara mmadụ uru ọ ga-agba mbọ ichekwawa ya. Mgbe unu gụrụ ọrụ a mgbe ọ pụtara n'uju unu ga-ahụ ihe ndị ọzọ anyị kwuru gbasara ya. Ndewo.